Enu wanye nọ n'ime
metere ka ọ ga-ebu ibe onye metere ka obodo ga-egwu okwu mgbalị Samuel bụ obi onye ma n'aka maka na Samuel obi kwụsị n'ọbụ chi na-eme eze okwu mma na-ana na mma agba egbe na-ana n'egbe iji wee matụọ ka ilu kene gbakwa abụọ ka ndị ezụta imuo emu nkwọ nna mụchi ọgbụgbọ ndọ bụ ọgwụgwọ nna mụchi Chief Honorable Arọ 1945 iru nnọbọ gbagbagbo n'ọka n'ọdụ lokal gọọmenti na Anambra o bidoro ije akwụkwọ na Central School na gbagbagbo o lụsiri ebe ahụ na-agba mbọ na-ede distinction first ka ọ na-ekpọ Omeziebanye Yaba College of Technology ebe ọ lụsiri wee dee oke akwụkwọ wee deta GCE A-level o mesiri ruo London na Yaba College of Technology ka ọ dị wee deta diploma na quantity survey Omeziebanye University Robert Gordon University ebe ọ lụsiri wee mee BSc in Building Economics na Quantity Surveying ọlụọma ọ lụrụ n'ime mgbakwu eziokwu na ọkarịrị akarị na ka nkwọ Nnabuchi maka ihe ọma ọ na-eme Institute of Journalism Management and Continuing Education nke dị na California Christian University na United States of America onye nye doctorate degree mama bụ ụzọ nye ya diploma in public administration management excellence mana ndị Trinity College and University Delaware United States of America nyere doctorate degree Nwakwa Nnabuchi nwadị n'Igbo dị n'oyibo nwadị n'Igbo dị n'oyibo emu nwa Nnabuchi oke mmiri na-abụ ogwe nke ebe n'ebe ga emu nwa Nnabuchi oke mkpọrọgwụ na ụmụ eje emu nwa Nnabuchi ọgbụgbọ atọ bụ ọgwụ ndị mgbagwo abụọ emu nwa Nnabuchi obi nyelu ugo na iru nnebo emu nwa Nnabuchi olọma lụrụ na mgbagwo kalịka mgbagwo bụ ọgwụ na-enwe anwụli
na mgbagwo ọ na-akwụ ụgwọ ọnwa kwa ọnwa onye mmụọ na uchi kolodosi oke bata mgbagwo kwụsị maka nkwọ na uchi prezidenti bịa Anambra oge lụrụli mgbagwo maka nkwọ na uchi ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma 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 nwanne m nkwọ na bụchi onye si jide ka o ji nọ na mmiri dị mma oyimo maka na iko onye ji amaka ji amala onye ọ bụ former chairman Social Democratic Party n'Awka North niile na 1991 state chairman People Democratic Movement na 1992 vice chairman UNCP na 1997 vice chairman Central People Democratic Party naro 1998 to 1999 Adezani Bozuo chairman Rodera Campaign Organization Oyimo Nkwọ na Bụchi onye na-abụ eme n'enu akpọm onye bụ ka ọbịa eme na na ahụ akpọm onye bụ ka ọbịa o nwere ihe ọ na-eme Oyimo Nkwọ na Bụchi ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma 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 House of Representatives, Honorable Commissioner for Works and Housing and Transport in 1999, Honorable Commissioner for Housing and Environment in 1999, Railway Tata Oyimo Nkwọ na Bụchi. Nnabuchi mgbakwa ọgbọgwụ na-ekwu kedibe ga-emele Nnabuchi obi ihe n'ugo na iru nnebeji Oyimo onye siri jide ka o ji nọ na-eme Oyimo Nkwọ na Bụchi ụmụ ụwa na-abụgo nụ n'elu ụwa onye si eme ka obodo si emela onye bụ ịlụta mma ikelie ibe dị mma oshi mmiri na-ezolọra na mgbakwo arabụgo m mgbakwo ka ijewe amasị ka ije kene igwe Chileze na nwatakịrị Kenneth Nwankwo Royal Highness Igwe Kenneth Obiora Ọkankwo Oyoma Obiadi
n'Anambra. Nne m Kenneth Okonkwo n'arọ 1962. Ibe amara Kenneth Okonkwo maka na nna ya bụ igwe iziri kechi n'Amansi. Emmanuel Obuora Okonkwo igwe si n'ezigbo mana emesịrị ọnwụ wee gbuo ya n'ike. Ịbata mbọsị akwa na-arịọ maka ọnwụ gburu Emmanuel Okonkwo. Ibe Amansi niile na-ekwu a ga-enwetazikwa onye dịka Emmanuel ọzọ. Okonkwo nyere ọka n'ụta Josephine Oyibo Okonkwo. Ada anaghị ebe ahụ mana mgbe Kenneth Okonkwo ji wee bido ije akwụkwọ, o bidoro na St. Anthony's Primary School na Amansi na 1971. Luna na 1976 Imo de na Kemu wee karịa mmadụ arụ, o wee banye Igwebuike Grammar School n'Awka na 1976. O mesịrị pasị ya wee banye IMT n'Enugu n'arọ 1981. Ọ kwụsịrị ya bụ akwụkwọ wee bido bizines wee mebezie. Igwe Chileze Okonkwo Maimo Obiora Maimo Idadi Kenneth Okonkwo. Ọ dị na nwatakịrị wee bụrụ eze Kenneth Okonkwo maka na ọrụ ọma nna ya lụrụ na Amansi nọkarịrị akarị. Amansi wee sị onye ọzọ ga-echiri anya eze ga-abụ Emmanuel. Ọ bụzi Emmanuel na ọ ga-abụrịrị mmụ ya Ịma Emeke. Igwe Kenneth Okonkwo kele ịnụ nwaanyị ụzọ nwaanyị na-abụ ya bụ ụzọ were ụtọ Stella Amaka Okonkwo. Stainless nwaanyị ọma ọlụdịmma nwelụgwa ọlụdịmma ọlụdịmma nwelụgwa ọlụdịmma ọlụdịmma nwelụgwa ọlụdịmma okele na nwaanyị nke ịbụọ wee nụta Angela Ozodi Okonkwo. Ocheeze nwaanyị ọma Ocheeze nwaanyị ọma nwunye Igwe Chileze Okonkwo. Ikiriche Stainless ikiri Ocheeze Stella na Angela Amaraba Garara ndị be Kenneth Okonkwo ma mara gbamuru ya mgbe ili na oruo maka na onye Chukwu gọzila ngọzi na eze ka ọ bụ emenụ mana ọ ga-abụrịrị ihe ọ ga-abụ. Maimo Okonkwo Obiora Okonkwo. Kọmpini bụrụ kọmpini eji mmalụ Kenneth Okonkwo KJE Nigeria Limited, Sugarland Estate Nigeria Limited, Nuaba Engineering Services Limited,
Juliet Okonkwo maka na o so n'ụlọ nne ya enyi na mbụ enyi ya mgbada ga-apụta mgbada Chairman of the North Local Government Traditional Rulers Council member Anambra State Council of Chiefs President Anambra State Indigenous Contractors Estate Developers Association maka ọlụọma na ọlụlọ obodo ga-eji wee ihe Best Traditional Ruler of the Year 2000 ndị nyere onye bụ Anambra Youth Association Rotary Club nyere ya award Community Services Award na 1999 ya bụ patron Nigerian Union of Journalists na 1998 patron Radio Television Workers Union of Nigeria Kenneth Okonkwo onye ọma jide maka iji ya jide maka iji Kenneth Okonkwo onye ọma dịga dị wazị m oge na ele ya igwechila eze n'ụgbọ eje ezi oyi onye ọgadịrị ma iziri onye highness igwe ele ya zụrụ ya mmadụ emerelio igwechi na-eje eze n'ụgbọ eje ahịa amalụ onye ọma oyibo esi maka gị iderigide na nsa ọ natara dike mma Chairman Shamrock Group Limited n'ime Ọnịcha ezigbo ndị ngozi ka nwanyị ọma mmiri mmanụ otu nwanyị ọma ada dịga nwanne dị mma nwere ụgbọala dị mma ana na-ere ego onye na-eme ụgbọala dị mma Wadi ngozi ngozi wadi